Yes, Igbo, our brother is out. Yes, fair release guy, our brother. That our brother in common less in the protest since last year about him that Lagos State governor should release him. Now they don't release him. Watch the video. Ebe anyị n'ugbu a bụ na Palace Igwe ọnọdụ dike mma dịka unu si mara anyị jere ụlọ ikpe echi gara aga dịka ka Chukwu si mee ya igwe anyị apụtago igwe ọnọdụ dike mma nọ n'ebe ugbu a so anyị ji m ohere a na-ekele unu ndị niile nyere nkwado site n'ego ndị jere ije ndị kpere ekpere a na-ekele unu ka ọ dị ukwuu. Taa ka m sikwa na-ekele ndị otu dị ka ndị Igbo, grupu ndị Igbo niile dị iche iche, ọgbakọ ndị Igbo dị iche iche, ndị dị ka ndị ndu ndị Igbo, ndị nzukọ ndị Igbo, mgbanaka ofu obi, ndị ọka ekpere ndị Igbo, Igbo speaking community, ọhaneze ndị Igbo, ọtụtụ Igbo ọgbakọ ndị Igbo niile obi aṅụrị na igwe anyị gbara mbọ hụ na ọ pụta anyị jere ihe gbasara igwe jee jesi ike anyị bidoro n'isi ọ ihe aṅụrị ego dara ya bụ ihe enweghị n'isi taa igwe nọzi na Palace ya obi dị m aṅụrị ịhụ ya ịbịakwa ebe anyị ikele ya taa akọghị echi ka a hapụrụ ya abịazie taa sị ka m kwere ya kele ya mekwa na ụmụ Igbo unu gbara mbọ nke dị n'iru ka akwa maka anyị na-aga ime nke a na-akpọ celebration. Ya bụ celebration ọ ga-akpọtụ akpọtụ onye ọbụla akwadowekwa maka anyị ga-akpọtụrụ unu igwe biko nwere ihe nwere ike ịgwa onwe Igbo ma ndị gbara mbọ nyere aka. Yes, His Imperial Majesty Igwe Frederick Nwajagu, Igwe ọnọdụ dike mma nke izi na Nwajagu steeti Oshobi Solo. Ekene ka m na-enye ndị ọgbakọ ndị Igbo, people like Osi Goodman, Evangelist Ekene, and the members and the others. Mmadụ erike, mmadụ bara ụba, ndị nwetara ego, ndị sitere iji ọba, ndị tụtara alụ maka na onye ọbụla nwere ụlọ ọbara, ndị kpọrọ ana m ekene ndị ka ndị Igbo n'ụwa niile. Ọ ya adụrụ na mma na-eke dụrụ mma na oye, dụrụ mma na afọ, dụrụ mma na nkwọ. A sị m na ya a nara ofu onye olu azụ, olu niile ka a na-ala azụ. A batara na ụmụnne m achọrọ ka analụ mma wụ Igbo atarike mma azụ. Na-ekene ụnụ njiri opportunity a n'oge dịka gawa na-agwụkwọ ụnụ na mwa His Imperial Majesty, I am back to my kingdom in Nwajagu State. Eze mba na-abapụtagokwa again. Nwa Igwe Frederick Nwajagu, ama m na onwere much in community. Onwere onye ndị na-elu nwunye bụrụ onwe ya ezuru m ori agbara m ama. All because the blood of Igbo man is running in my system, and I'm a lovely Igbo man. Ọ na ụmụnne m gbapụtara m iwe a na-emebe atụrụ na mma. Mgbe kwuo okwu sịrapụ ndị Igbo ka a ṅụọ mmiri tọgbu ụkọ na onwere ibe ndị Igbo mere. Na mafọ reason eji a na-agba shọpụ ndị be anyị ọkụ, na-edestroy our property, natabeghị ihe ndị be anyị, na-egbu ndị be anyị na nkịtị na-abụ. Ọ na mmadụ anụrụ na mmadụ nọ na anyị na ndị Yoruba bụ nwanne, anyị na ọ na-anụgharị nwaanyị na-emegharị iwe udo na ọrụ Yoruba niile na-eme iwe ọ dị taus enwe na Yoruba, and anyị nwabụ ndị Igbo wee second class citizen. Ndị Yoruba bụ their first class citizens. Gọnwa na nnọba, anyị nọba ara azụ anọba. We are developers. Anyị na-edozi obodo edozi. Anyị ara agafe awa bandịrị ebe nyere anyị ka anyị na-ewelu, anyị na-akwụ ụgwọ wee welu. Mgbe na-ekene ndị Igbo, na-ekene ọra na eze, ndị na-ejere n'ikpe, ndị na-ejere ije ọkpa, ndị niile tụrụ alụ ka nsi ya pụta. Chineke nna n'ọdịnala nke Isiagụ na Anambra steeti, ọdịnala nke Anambra, ọdịnala nke Imo, ọdịnala nke Abịa, ọdịnala dị n'ala Igbo wee kwadokwa wee pụtakwa wee na-achịkwa back to my kingdom. Ọ na-abụ mmadụ kwuchie Chineke ekwumesi ya, anọ uche mmadụ na-eme, uche Chukwu na-eme na ọ bụ uche mmadụ. Ana m ekene ụlọ Osi Igbo, ana m ekene ndị Igbo, na-ekene kwesịrị na ege
asị m nwa ọzọ mma apụtakwa onye Igbo ka mma ahụ ọ adịla ndị Igbo mma na-eke dịla anyị mma na dịla anyị mma na afọ dịla anyị mma na nkwọ ndị Igbo daalụ So when I don't see him now, then don't release the man because the man is innocent man. This man where you see, he is innocent man. Why Lagos State Governor arrest this man? You people have heard the story, so don't be say I can't talk him now. When I know everything that happened, what happened? The Yoruba people are burning Igbo market. If you say listen to that, the message waiting our brother talk. Open again to New Hope of man, you go understand what happened. Nothing man na boy fendi wako, maltreating them, and the government is there. Government don't want to do anything because that is their plan. That is their plan. But do you know what happened now? These people, Cholo, they want to use Abulu youth to pursue Igbos, but they couldn't do it. Now, what they are doing, they are using political power to do it. Government will come, they will say that all this market will be demolished. That is, they will put it government property, or they will find another thing like them. And 99 or 90% of people will go have shop that place, Bundibo. They will demolish it. And when they demolish it, they don't take that land. They don't take that land. All the land where by that place, build your shop, build your house, everything, government don't take them. All of them belong to Yorubas. This is what they are doing. I have said about this man that he built a Lagos landmark, $30 million US. $30 million US. This Igbo man from Paul, from Imo State. They demolish his investment. They not even compensate this man shishi. Investment that worth $30 million US. They not give him shishi. So if he open Igbo in a low mansion in Lagos, you are wasting your time. I'm not telling you to not do your business there, but when you do your business, behave like Hausa people. Build one in Lagos, build 4 in East. Yes. Build one in Lagos. Where's others? Nago. This man now spend almost $30 million US. Whatever investments for demolish here. Now, when this man made this investment, don't do this thing. That all they make you that they will take it from you. The man will not believe. But Omega Vananya. Omega Yofananya. So Obuni Igbo in a choke in a longer mansion about you are wasting your time. Because very soon they will take it from you. They will come to that place, they will bring one document. So gonna ban a government. So time. And they will come in with the security. You will not do anything. It's not your fatherland. But this kind of thing will not happen in Igbo land here. You want to go on there and if you want to feel open and organize device. iPhone nako kedo no obonye gesi we na organize device. No problem. Man, this man who Lagos landmark now. I'm any advice kita now. Not only him. Many Igbo people now. Oh, when you get for say, you get the one who I saw that time. During that time where last year 2004 or 2023. During that time, then they would demolish houses. So then do the man interview. What can they do? So now, ya worth 300 million naira. After uno ekatapila na kutu ya. Ana asu uno ya worth 300 million naira. Aburu so sele. Obido na eku maka other peoples. O demolish their house. Mando wona BP. Because obulo mmadụ na-ege boom that thing. Not be everybody. Also no were onye nke nwunye faintly like this. Obuje nwunye ru na ogwu. Obulo everybody can stand this pen. The pen is too much. The pen is too much. Go on sometimes. Obu need to for like 5,000. Maybe you hold money for pocket to throw away your money. The thing going to pay you.
always the house. You build house worth 200 million naira, 500 million naira, and they demolish it, take the land, take everything. Will you be happy? This is what they are doing to you people in Lagos. And don't no investment at bank. That one concern you sabi. So I'm very happy that our brother is back. I'm very, very, very happy. Share this video. Thank you.